ụmụnne m na ụmụnna m ekene m unu. O nwere okwu m bịa ka m wetara unu. Ife ọbụla ị na-eme were emegide mmadụ. Ife ọbụla ị na-eme n'ụwa were emegide mmadụ, weda ma ọsaga ọ weda ma ikwu ihe mana mmadụ ibe ya emere. Ihe mana mmadụ ibe ya gwara ya ịpụta na public space ị na-ekwu na ọ gwa ya. Ma ihe ọbụla ọ ya wee mee ma nya adịnaghị mma ị na-eme mmadụ ibe ya. Ma ihe ọbụla ọ ya wee ikwuo against mmadụ ibe ya. Ma ịma na aka onye a dị ọcha. In fact, ihe ọbụla ị na-eme ka imegide onye aka ya dị ọcha. Malụ amalụ n'ụwa bụ turn by turn. Mbọsọ ọ ya elu oge nke gị. Ndị a mara ebe a nọ wee ke nke ụkwa amapụta soro yọba. Mana baghara ama ma ọ kama iwe imete na-emeghị. Ụfọdụ problems anyị na-enwe in our lifetime. Anyị anọrọ ama nọ ihe anyị mete wee ihe revert. Na-abịa revenge in another means, in another style. Enwe ike ịbata ebe mmadụ nwe onye ọwụna na-ebe akwa ewo ndị bebe a na-ebe onye ọwụna na-ebe a na-ekwu ọnwụọ. Mana yara ama na onye anụnwa anwụ na-ebela akwa na onye awa ogbu mmadụ. And enwere ụzọ na-abịa esi egbu mmadụ. Killing somebody as a means of murderer and igbu mkpụrụ obi mmadụ. O nwere okwu ihe agwa mmadụ eto egbuo mkpụrụ obi. Ihe anyị gwara onye ahụ ike menye oje kwụọ ọdọ ma omenye oje nwufuo ma omenye onwe mental pro ọ dị mentally empty to the extent na onwe ike ọ pụọ na express n'anya moto uche afọ moto apịanye enye na osi ebe a kpọta ya nwụọ. O nwere ike ọhụrụ moto a apịali ya gbulie ọ bụrụ ihe imelie behind closed doors ihe gbulie. Because ọ na ọ bụrụ ihe a imeli ọ ya adị aja I concentrate anya moto ọfụma as a driver and other things. So my dear friends in Christ, my dear friends no omenala, biko, we still have an opportunity. Half most of the people, most of the things say name online, keta, social media, most of them will come. Most of them will come. Idogide mmadu saga dogide mmadu saga idoba mmadu kataiga jen dogide mmadu kataiga jen dokpo onye ijidere ido anya kataiga jen kama wee mitie awe doba gị nwa. Ụfọdụ ndị anọrọ ebe amara ebe ekele nkwa ụkwa emechitewere ya ebere. But this is what you have been doing to different peoples, coming out to say empty things people ekwule ị na-ekwuye ọ dịka real. Your fans a na-akụlụ aka ịpụta ịgbawa mmadụ saga na-ekwu ihe mere eme na-ekwu inwe ike ị na-ekwu na iji nyelụ mmadụ aka na ọ gị na-enye onye nri na ọ gị nwanyere onye kọntaktị o ji wụlụ mmadụ. Mana ịma na ọ those things emere eme mgbe ịkọchazi those things nkọta mgbe maka ọ wụrụ onye ọwụna ka ihe ekwu ajọ okwu about ina free. Somebody like me we go credo afụnụrụ m onye kwuru ajọ okwu about me na free. O mere izu o mere ọnwa. O mere izu o mere ọnwa kama atrocity problem o mewere na business o mewe ebe isi eweta ego iji eri nri. O mewere na office yo afụnụrụ m onye kwuo ajọ okwu about me kachasị ihe emele eme na free. So let us try as much as possible ka anyị were ihe niile na-eme na social media now wee duo onwe anyị ọdụ. Maka na ndị be anyị si na ebe a na-akụziri nwa nwelu nne ihe, ebe a na-agbaziri nwa nwelu nne ihe ka nwa na-enwelu nne si amụta ihe. So ihe na-eme onye ọzọ, iwe na-eme onye ọzọ si na ya mụta ihe. O nwere onye ma echi onye na-agbasa gata nwe ike ọ bụrụ ya nyere ya aka echi. Onye na-agbasa gata nwe ike ọ bụrụ ya anya nwa wu onye chukwu destiny n'ulunu ya ebunye ya enu. Onye na-agbasa gata nwe ike ọ bụrụ ya bụ chi onye adịrọ n'izu na ibe aghara akwakụrụ ime. Onye na-agbasa gata asị na akwụ ya ụgwọ ma ọ na ndị nke nwa na ndị nke eli ọhụ ma ọ na ndị nke saa isi sị gị gbaba onye saga ịpụta na-agba onye asaga. Nwere onye nwe echi. I have seen so many things. Ndị anyị fili na oge na-abawa 5 and 6 na oge na-abawa aka ekpe na ọtụrụ ọrụ o nwe ụdịrị iwe ya awọ dado ị ya akpọligide da nọmba kpọọ da nọmba 4 days da nọmba agha arịnga ayara epik
iya kpọkịta call kpọkata call that number ya repik enwezi ike ịtụgharị ọnwụ na onye dị available bụ onye gba saga nwere ike ọwụrụ last 2 years last 3 years ma last 4 years cause ọrịa damages na business ya ifela ama ekweghị. Anyị niile na-agba saga anyị take ikene ọ bụrụ na ụmụnne anyị ọya ọbapụtaba nwee kidney problem ma heart problem apụta online chọba tụwelu ego ọ bụrụ na bawo ndị saga o nwere ike ma ba na na-enweta ọwụ na ba agbachago ndị niile kwesịrị inyelụba aka raise elu ego ba ya eji mee kidney transplant ma take care of their medical bills. Mana ọ bụrụ na iwulu somebody dị clean asịrọ gị agba na saga o ihe agba saga ihe agba wọ mana ị na-agba wọ ịdị sure na wọ ị na-agba dị legit na ọ bụrụ ịnọkọta ekonukọlụ histori iwe ịnọrọ ome ijiri ọgbawa mmadụ wọ because ifili na ịkwụelu ndị A na ịkwụelu alụ ndị B. Ana m agba ụdị saga ndị o nwere onye nọ n'ụwa ya emenwu m ka m gbaa onye nwere iwe ome m saga ma ọ gbaa onye nwere iwe ome m wọ. Onye ọwụ na ịfụrụ mgba saga ma mgba wọ ma mmelu video about brutalize ya on the video ma na onye emejọgo m. I cannot attack you when I'm not provoked. Ọ i provoke m ka m meji wee pụta wee gbaa saga wee kwuo okwu about you and ihe niile m mekwu ya wụ truth. I can't say a lie for me to win the saga. I will always say the truth. Maka na anyị gba saga abụrụ na echi niile na anya yara atọzi. So mmekwu nke weziokwu ọ ya wee nọrọ within you na-ege ihe nkwu ịma na ihe a na-ekwukwe wụ truth ka m na-ekwu mana most of the ones ikwu about me abụrụ truth if not all because ị nwere any details about me maka na aka nni m anara ama ihe aka ekpe m na-eme. Ọ bụrụ na ọ bụrụ ya ndị niile akwụpụrụ onwe ba n'ọkụ around me aka afụchaghị ihe ba ya akọ online mana ka ihe makwa na ihe akọ nwere ibe ịmụ ihe akọ. Onye je seminary school train in the training of the seminary school amago how to control himself to even in the presence of ndị ọrụ ya. So ọwụgoro na ibe nwa adọgbuo m na ọ na-agụ m agụụ na ibe nwa na nna eme ihe nwa na ọmalụgo m alụ na ndịzi addicted to it mmadụ emerie n'iru because enwetago m that seminary school training which is the fundamental training enyere anyị during those days in the seminary school. Now nke ibe nji wee kwube this na onwere onye ma echi onye na-agba saga taa nwee ike ọ bụrụ ya nyere ya aka echi. Onye na-agba wọl taa nwee ike ọ bụrụ ya nyere ya aka echi. Onye na-ala ego na-ekwu ihe mere eme n'afọ onye ahụ ma ọ na-ekwu against onye ahụ ka ịda meji elie biznes nwee ike ọ wụrụ ego enweta na da biznes ka a eji wee zọrọ ndụ echi. Azọrọghị ndụ azọ nwa ya azọrọ nwa ya azọ nne ya azọrọ nne ya azọ nna ya ma gị malụ ihe ọbụla ị na-eme from now take correction ihe ọbụla ị na-eme from now most especially in the media because the media doesn't forget make sure na ịkwụ gịnị na ịkwụbala aka ya ọtọ speak for the truth and nothing but the truth and the right. Kama yara ekwula eziokwu ekwuneta kama yara ekwu eziokwu n'ihe gbasara anything na trending ekwuneta. That is why if sometimes mfu na okwu a na-ekwu nwekwe na ọ dịkwa ka onwe ka ere gị mmechi ọnụ yara afụ nka m kwuru kpamde maka I cannot lie against anybody. That is one. I can't lie against anybody. Kama mma lie against you ma mekwu nekpa mfụda case nnebụli anya kpudo ọkpa. So ekene m unu so much. Onye nwere ntị ya nọlụ ama m nọ igwe credo nwere onye nwụ mana I'm just trying to make a common sense. Daalụ.